Ndewonu, ndewonu ụmụnne m, ndewonu tata bụ ụbọchị eke, bụrụkwanụ abalị 6 n'ime ọnwa mbụ arọ ọfụ nke ndị Igbo. Ngozi Chukwuka Adaobi jele na-ekenekwa unu tata n'ebe anyị anọ na asịkwara m na anyị nọ n'arọ ọfụ ndị Igbo. Aṅụrị arọ ọfụ, aṅụrị arọ ọfụ, aṅụrị arọ ọfụ. Anyị ma na n'ime arọ ọfụ nke anyị nọ, anyị banyesịrị ya, o bidolu na ụbọchị nke nwa bekee bụ 5th of February nwa bekee. Ya kpatara na tata bụ ofu izu na abalị na-abụ na ụbọchị na-abụ anyị banyelụ arọ ọfụ nke anyị. Dịka anyị si wee kwu, arọ ọfụ nke anyị ga-eme izu 3 maka na anyị ga na-eme, anyị abanyeghị mana anyị ga na-enwe ya bụ aṅụrị wee lue mgbosi nke ikpeazụ ga-adaba na 16th day February nwa bekee. Asịkwa m ya gazikwala anyị niile n'ofu n'ofu. Gịnị ka anyị ji wee meghe arọ ọfụ? Kedu ife anyị ji wee meghe ya bụ arọ ọfụ? Nke ọlụ na ife mụnwa ji meghe arọ ọfụ unu ga-amụ amụ. Anọ m na London mana ayọ m akpụ ayọ m akpụ sie sụọ anị akpụ welozie ofe ọra nke malụ mma wee tụkwasị n'ime wee bịa wee ghekwasị akara tinyekwa na achịcha. Obi wee bụrụ m sọsọ ụtọ na ọṅụ. Ana m ekenekwa ya ka anyị gabanụ n'iru maka na n'arọ a ife m ga-agba mbọ ime na ọ bụ iwetu na atọ oge m ji na-ekwu okwu maka na mmụọ siri ike. N'arọ nke gara aga anyị nọ na-atụsa okwu mmụọ ebe Igbo si bịa maka ifi nke a. Onwero ọtụtụ ife niile anyị na-akọ n'arọ gara aga, onwero ka anyị ga-esi gbube nwe nkenke karịa etu afọ anyị si mie. Maka matakwa na amata na ife niile anyị kọrọ n'arọ gara aga ọkwa ntụpele azụ, ọkwa sọsọ ntụpele azụ. Maka na okwu afọ erika, okwu afọ emika, ofu onye ama nkọsịa nọdụkwa n'ime. Ọ bụrụ maka na mụ kwulie etu a m si kwue n'oge gara aga maka ifi nke a na etu afọ m si kwue ka ọra mba orika ntụpele azụ. Biko igekwa m ntị n'onu. Ọ bụrụ na ife ọdịnala na-amasị na ịghọta onwe gị dịka onye Igbo na-amasị, kabakwa arụ ka ị na-egekwa ndị ọzọ na-ekwukwa ya bụ okwu ntị n'onu, maka na ọ ga-enye aka nghọta ga na-emi emi. Mụnwa ka na-achọkwa ya bụ ụzọ, aka m na-amụkwa amụ dịka anyị bụ ndị Igbo si malụ. Ọkwa ndabụ na n'ọnwụ daalụkwanụ. Amakwa m na anyị na-ekwukwa na anyị ga-anọkwa n'ụlọ mgbọsị afọ anyị na-eme arọ ọfụ. Mgbọsị afọ ka anyị ga-anọkwa n'ụlọ lụtakwa ndị nke anyị egbulu n'agha nke Biafra na Nigeria na in the 60s. Ka anyị tinyekwa uche na nke a, ka anyị na-agbasakwa ozi a maka na anyị ga-anọ n'ụlọ dịka anyị bụ ndị na-achọ enwere onwe anyị n'obodo nke a. Unu ma afịa elofugo ụfọdụ n'ime anyị elofusigo afa. Ka anyị chetakwa na ọkwụgbọsị anyị ga-anọkwa n'ụlọ ka debe ndị be anyị ndụ, debe ndị nke anyị ndụ. Maka na ife na-afịọtụ akara obido itunye aka n'akwụkwọ, mana ndụ ndị mmadụ ewelugo ndụ ndị mmadụ kịta na-achụ aja. Ọtụtụ ndị ka eji ndụ fa achụ aja. Biko na ụmụnne m, ka anyị ga-enye bụ ozi ntị n'onu bụka onye ọbụla babie ife anyị ga-eli ụbọchị ama nke anyị, ife anyị ga-enenekwa nene na ama nke anyị. Mana ka anyị debe onwe anyị ndụ maka na ndụka ka anyị gabanụ n'iru na-egburu oge. Atụmatụ m ji bịa tata, ozi m ji bịa tata bụ atụmatụ ozi arọ nke a. Atụmatụ ozi arọ nke a maka na nkwa nkwelu bụ na unu bụ ndị Igbo ga-enwe m
arọ Igbo na-abụ nke a bụ ọnwa 13 nke mbụ agago, anyị wee bata n'ọnwa mbụ nke ọnwa 13 nke arọ a. Ya ka m ji sị ka m bịakwa ka anyị tụsaa ife anyị ga-ekwu, ife anyị ga-abụ isi okpo okwu anyị na-arọ nke a anyị banye n'ime onyenwa ka m ga-enye tata, ka ọ ga-abụ anyị na-agazi onye ọbụla amalụ ebe anyị nọ, dịka etu anyị si wee nwee nkwekọrịta tata na etu ụgbọ anyị a ga-esi wee chịpụ njem na ebe ọ ga-emetụgasị aka. Tata ka m ga-ewepụta ozi m ga-emetụ aka na ọnwa ọbụla nọ n'ime arọ a. Sọsọ ife nke a ka m ga-akpa tata. Abazia n'izu ọzọ anyị abanyezia n'ozi a ofu na ofu dịka anyị si emie na ọrụ nke gara aga, mana aga m akaba arụ ka anyị na-egbuba ozi a nkenke. Biko ụmụnne m, ama m na akụkọ iro na-atọ anyị ụtọ, ọ na-atọkwa m nwa ahụ, mana ịmago na onye bịa na-agba ọkụ ada achụ oke. Anyị ji ozi dị mkpa wee pụta maka ifie kpata na m adị ababa n'akụkọ, maka na mbanye n'ime akụkọ okwu a na-ete aka. Ama m na ọ na-adị mma n'obi ka anyị na-enwekwanya bụ ntụpela azụ n'ime okwu ndị anụnwa bụ okwu sili ka anyị na-ekwu. Akwụkwọ a na-akọ na-enye obi aṅụrị, na-emekwanụ ka ndị mmadụ ife a na-ekwu sili ike. Ọ dị ka onye enyelu nni enyi ofe oge eji wee nụ akụkọ anyị na-akọ, dị ka ofe. Biko gbayalụnụ ma ọ bụrụ na unu ada anụ akụkọ a etu unu si wee chọọ, ọ maka na achọ m na egwu sie ike etu ekwesị akụ ka esi agbụ ya, maka na ozi sie ike, okwu sie ike, ife a na-ekwu dị oke mkpa. Ewepụ m akụkọ maka na ọ ga-adịrọ anyị ga-ejikọ ife ndị a niile. Ndị na-ege okwu a, ọtụtụ ndị nọ na be anyị ọ na-enyefa nsogbu ịdownload ma ọ na-ete aka. Nke a bụ ya bụ na tata bụ ọtụtụ ọkwa dị iche iche ka m ji bịa, ọtụtụ ọkwa dị iche iche ga-agbasa ife na-eme n'ara ka m ji bịa. Mana tupu anyị gaa n'iru, n'agbanyeghị anyị ga-eji obi aṅụrị wee bata n'ara a. Anyị ga-eji nwa ntụpe obere akụkọ wee bata n'ara maka na ụgbọ kwesịrị na ịchọ ka ebulie gaa njem, asacha anya asacha, fichaa imi enu, gbanye mmanụ, gbanyesi anya, kpasịa afọ aka, jee ụkwụ o ji akwọnụ ya bụ njem nke na-adịrọ mma, ebughalị anya tinye ọkwụ dị mma. Ife o ji asị kwụsị, ọ bụrụ na ọ dịrọ mma na ife o ji akwụsị eji edozisie n'enu. O wee dị ka a na-eme na ụmụnne m na ọkwụ na ofu ụwa bụ ofu mbịa. Maka ifie ka anyị ga-eji wee banye tata, onye ga-edu anyị bata bụ mbe. Onye ga-edu anyị wee gaa njem tata wee bata njem arọ nke a dịka anyị si wee malụ bụ mbe nwaanyịga. Maka na unu mana mbe ofe ka amarọ ife mbe bụ na ndụ ndị Igbo, mana ọ bụrụ ife anyị ga-ekwu maka ya tata. Mbe ga-ebu anyị n'ụgbọ wee jee tata ka anyị ga-atụ n'nwantịntị uche ife gbasalụ mbe na njem, maka na ọ na njem ka anyị nọ. Maka na mbe bụ ife eji wee doo anyị ọdụ, gwa anyị ọtụtụ okwu zoro ezo, ọtụtụ okwu dị omimi. Ka mbe gwa anyị okwu nke tata dịka mbe si eme. Maka na mbe na-abụ ọnọdụ afọ jue ọsị mba ka ya jekene ka ya malụkwa n'ife ọzọ ya achọpụta n'ụwa. Nke a bụ mmalite njem mbe dịka anyị si wee malụ dịka ndị Igbo. Olulu ofu ụbọchị afọ mbe ekunie wee gaba njem. Kedu ebe mbe na-aga? Mbe sịlụ ka a jee chọọ akwụ na akwụ dị ya mkpa, maka na ife akwụ na-eme erika, ife dị na-akwụ ka nkụ. Mgbe mbe na-ekwu nke a, nwa bekee a nọrọ na ndụ tata. Nwa bekee agwaghị anyị na onwero ife na-adịrọ na mmanụ akwụ,
mana ọ nwere oge nwa bekee afọ gwara esi anyị elikwa na mmanụ akwụ na ilikwa anya na ọ na-enyekwa cholesterol o ji gbaa nwannụnụ nne eji wee felụ. Mana mụ na ụnụ alụtara si na for 100 years kpọmkwem na ndị Igbo gburu nwa bekee akwụ ụgwọ for 100 years. fa kọrọ ifefa ji akwụ ame mana emesi n'ikpeazụ kịta sayensị nwa bekee apụtago wee gwa anyị na onwero ife dị mkpa ka mmanụ akwụ. ọ bụrụ na inwe ike ịdownload Google biko jee ka ijee chọta the latest research gbasalụ palm oil ka ịfụ na ọ nwere ife ọ na-adalụ, ife ọ na-enye aka na arụ erika. Mbe ma nke a ma mgbosi bulugbo mbe wee pụọ njem. Gịnị ka mbe na-achọ? Unu ga na-ekwelu m unu gba nke a maka na anyị nchapụ ndị Igbo aja mbene. Tata dịka ozi m si abịa, anyị ama nkụ akịka kpọmkwem, anyị ama nkụ isi kpọmkwem. Anyị ga-eji wee zọpụ okwu njem, anyị ga-eji zọpụ okwu njem ife niile anyị ga-eje n'ara. Mbagaba aja mbene, mbagaba aja mbene, mbagaba ga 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 aja mbene gaba mbagaba aja mbene. Gịnị ka mbe na-achọ? Ọ na-achọ akwụ mana onye nwere uche ga-aghọta site n'akụkọ anyị na-akọta abụọ na akụkọ nke anyị na-akọta na ọ bụrụ ọsọ akwụ ka mbe na-achọ. Mbe na-aga aja mbene, mbe na-aga ga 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 aja mbene aja kwudo nkwụ nke a ọsị ya nkwụ nne m ọsị ya nkwụ nna m ọsị ya ịchadola one ọsị na achala ofu aja mbene. Mbe kọbịa nwa akpọsịlanị nwa ebedelanị anyị na-adịrị akọta nni aja mbene. Mbe na-aga aja mbene, mbe na-aga kwudo nkwụ nke a ọsị ya nkwụ nne m ọsị ya nkwụ nna m ọsị ya ịchadola one ọsị na achala ịbụa aja mbe kọbịa nwa akpọsịlanị nwa agadelanị anyị na-adịrị akọta nni aja mbene aja mbene aja mbene aja mbene. Ebe a ka mbe ya agba, ebe a ka mbe ya azọ kwụsị nke taa maka na mbe nọ na njem. O nwere ife ọ na-achọ. Ọ chọtago nkwụ nke mbụ, ọ jụọ anya si ya nkwụ nne m na nkwụ nna m ịchadụla one? Nkwụ sa mbe si na ya achala ofu. Mbe akọbịa ọkpọ onye iyi bụ mbe si ana ịbụ akpọsịla anị ya anị kpọrọ nkụ jakajaka anyị bedele ebede n'ịbụ anyị na-adịrị akọta nni. Mbe felu nke a ka garakwale. Kedu ife o ji ofu mkpụrụ akwụ eme? Ọ na-agakwale ọ na-agakwale ọ na-agakwale ọ na-agakwale. Okwudokwa nkwụ nke ọzọ, ọkpọkwu ya nkwụ nne ya, ọkpọkwu ya nkwụ nne ya, ọjụkwu ya ịchadụla one? Nke a si a na ya achala ịbụa. Mbe tie nwa akpọsịla anị nwa mbedela anị anyị na-adịrị akọta nni. Mbe feli aka mbe na-aga. Kedu ife o ji mkpụrụ akwụ na-abịa eme? Kedu ụlọ ya abalị a? Ebe a ka anyị ga-akwụsị nke tata n'ife njem mbe na-aga maka na ọ nwere ife mbe na-achọ. Dịka etu afọ mbe si wee pụọ njem, etu a ka anyị si pụta njem na-arụ nke n'ọnwa mbụ nke anyị nọ n'ime tata, nke anyị batago n'ime. Anyị ga-bido ịkọwa ife gbasara onwe n'arọ gara aga, na ngwụsị arọ gara aga. Ebe anyị kụrụ arọ gara aga isi bụ n'ọnwa ụzọ alụkwụsị. N'ọnwa ụzọ alụkwụsị n'ife niile afọ anyị tọsalụ n'arọ gara aga n'ọnwa 13 gara aga n'arọ nke anyị kwụsịrị akwụsị. Ife niile afọ kwụsịrị mgbọsị ndị ichie
mgbosi ndị mbụ na ndị egede mgbosi fatọtulu fabutulu mmụọ n'ụwa. Ife ndị a niile kwụsịrị mgbosi fabutulu mmụọ n'ụwa. Ebe afọ ka ozi niile afọ anyị bido gaba, maka na arọ gara aga anyị nọ n'igbo mmụọ, n'arọ a anyị abanyego igbo mmadụ, n'arọ a anyị abanyego igbo mmadụ. Nke a bụ ozi mbụ na-eweta n'ime igbo mmadụ, igbo ndụ onye igbo, maka na anyị akọwago igbo mmụọ. N'arọ a anyị afụgo na fa atọtugolo anyị mmụọ na ndụ, wee gwa anyị na ụzọ anyị ga-eso ụzọ alụpụsị, na ife ọ bụ na ebe anyị si bịa, na ebe fasi bịa, na ebe fasi malite, na ife etu fasi wee malite, na etu anụ arụ fasi gbanwe, na etu fasi wee gbanwegide, na eka fasi wee bi nwee ike inwe mgbeli afọ libe nni, na eka fasi abịa ụwa, na eka fasi alụ ụwa, na eka fasi alụ mmụọ, na eka esi wele aja ana wee kpụpụta fa, na eke ede aja anyị si nyefa nni, na eke esi wee kefa. Ife ndị a niile ka fa kọwasịla anyị, wee bịa butuo nya na mgbe afa ghọlụ anụ arụ, mgbe fa libelu nri okpoko nni, na ndị mbụ fa butulu mmụọ n'ana wee kwụbịa n'okwu alụpụsị. Gịnị ka okwu alụpụsị bụ? Fa gwala anọ bụ gateway for divine justice on earth. Ọ bụ gateway for divine justice. Ya bụ na okwu alụpụsị bụ ụzọ ịkpazi agwa mmadụ karịsịa ife niile, ụzọ mmadụ ga-esi wee bi ndụ dịka okike ọ bụ karịsịa ife niile. Nke a mgbe fa butula anyị mmụọ a, kịta ka anyị ga-enebazi anya etu osizi wee mezie igbo wee kwụlụbụrụ ife ọkwụ n'ife anyị na-ene anya n'ife anyị na-akpọ omenala igbo a ya ma nje n'ebe anya dịka etu esi ịgụtu omenala igbo dị iche iche. Ife etu anyị ga-esi wee tụsịa bụ anyị ga-ebudata ya ife n'ọnwa dị iche iche. N'ọnwa nke a, ọnwa mbụ, ife anyị ga-ebu ụzọ n'ebe anya bụ onwe onye igbo, maka na ọnwa nke na-arọ gara aga, n'ọnwa mbụ anyị nele anya nwekọ igbo na chi. Atụmatụ anyị ji bịa n'ọnwa mbụ arọ gara aga bụ nwekọ igbo na chi. N'ọnwa nke anyị nọ n'ime, anyị ga-enebazi anya onye bụ igbo, onwe, anyị na-asị onwe. N'ọnwa nke abụọ arọ gara aga, anyị nele anya tụghe ọmụmụ, mbido ọmụmụ, mmalite ọmụmụ na ife kwulu na ife akwụdebie. N'ọnwa nke a, n'arọ nke a, n'ọnwa nke abụọ, ebe anyị ga-ene anya, ife anyị ga-akọwa n'ọnwa abụọ n'arọ nke a ga-abụ igbo. Esi na ịbụ onye igbo, ịbụ onye igbo, kedu ife ọ bụ na ịbụ onye igbo? Ife a ka anyị ga-eneba anya n'arọ nke a, n'ọnwa nke abụọ. N'ọnwa nke atọ arọ gara aga, nke anyị ma na ọ bụ ọnwa Ifeke. Ife anyị nele anya bụ Abanatọ Ikenga, Abanatọ nke bụ Ikenga. N'arọ nke a, n'ọnwa atọ n'arọ nke a, anyị ga-eneba anya ife kasị mkpa na ndụ onye igbo, ife kasị mkpa na ndụ onye igbo. Ife a ka anyị ga-enebanye anya na ọnwa nke atọ n'arọ nke a. N'arọ nke anyị nọ n'ime, n'ọnwa nke anọ, anyị ga-eneba anya ife gbasara afa maọbụ aha dịka igbo. Anyị ga-enebanye anya n'ife ọ bụ aha maọbụ afa
dịka etu ndị Igbo si ekwu okwu na Igbo na-asụ n'onu n'onu. Nke a bụ ife anyị ga-enebanye ya na ọnwa nke anọ na-arọ nke a. N'ọnwa nke anọ na-arọ nke gara aga anyị nebala anya maka okike, iwu okike, ọ ife anyị nebala anya. Na-arọ nke a n'ọnwa nke ise anyị ga-ene anya, anyị ga-atụsa ife gbasalụ ezigbo okwu maka ndị Igbo na-ekwu ezigbo okwu. Gịnị ka ọ bụ? Gịnị ka ezigbo okwu bụ? N'arọ gara aga n'ọnwa nke ise anyị na-ekili maka na ọnwa nke ise bụ agwụ. Anyị tụnelụ gbasalụ ofu akwụ amamife nke bụ divine consciousness. N'ọnwa nke ise n'arọ a anyị ga-atụsa eziokwu dịka ndị Igbo si ekwu. N'ọnwa nke isii n'arọ gara aga nke bụ ọnwa Ifejiọkụ anyị nebala anya emume dị iche iche, emume onwe na emume obodo. N'arọ nke isii n'ọnwa nke isii n'arọ a anyị ga-enebanye anya n'ife anyị na-akpọ oke na nwunye. Oke na nwunye ife bụ ụzọ bụ nwa oke na nwunye. N'arọ nke a anyị ga-enebanye anya n'ọnwa nke isii ife niile gbasalụ oke na nwunye ka anyị wee ghọta ife Igbo ji akpa agwa dịka o si akpa agwa, ife akparamagwa Igbo ji dị etu ọ dị. Ife ndị a niile na-akụ agbasalụ omenala Igbo etufasi wee nye aka anyị wee nweta ife a na-akpọ omenala Igbo. Usoro a ka m si wee chọọ iso wee kọwaa ife gbasara ife ndị a. N'ọnwa nke ịsaa n'arọ nke a anyị ga-ene anya ịzụpụta ụmụ ịzụ nwa, maka na anyị ma n'ọnwa asaa n'arọ gara aga anyị nebala anya n'ife gbasaa ịlọchi nke bụkwanụ ịlọ ụwa na ịlọchi nụa ka anyị ga-ene anya ife gbasara ịzụpụta ụmụaka dịka onye Igbo, maka na ọ nwelu ka esi azụ mmadụ, ọ nwelu ka esi azụ nwa agụ o wee bụrụ nwa agụ. O nwere ife dị iche n'ebe agụ nọ na ebe ọdụm nọ. O nwere ife dị iche n'ebe eke nọ na ebe agwọ nọ. O nwere ife eji azụpụta mmadụ o wee bụrụ na ọ bụ onye Igbo. Nke a bụ ife anyị ga-ene anya n'ọnwa nke ịsaa n'arọ nke a. Ọnwa nke ịsatọ anyị ga-ene anya ife gbasara otu ọgbọ 8th grade, otu ọgbọ Igbo grading system. Anyị ga-enebanye anya otu ọgbọ afọ anyị ga-enebanye anya n'ọnwa nke asatọ. Ọnwa nke asatọ n'arọ gara aga ife anyị tụsalụ gbasalụ ịlọ mmụọ. Anyị nele anya n'ife gbasara ịlọ mmụọ na chi. Ife ndị a ka anyị nele anya n'arọ nke a. Ọ ga-abụzi otu ọgbọ, mana otu ọgbọ nke anyị ga-ene anya n'arọ nke a ga-abụ nke ụmụazị maka na anyị ma na enwere otu ọgbọ ọzọ, mana nke ọnwa nke asatọ a ga-abụ nke gbasalụ ụmụazị. N'ọnwa nke iteghete, maka na enwe ife na-eme n'iteghete na ndị Igbo na-achọ mmadụ teghete. N'ọnwa nke iteghete nke bụ ọnwa anị n'arọ gara aga, n'ọnwa nke iteghete anyị kọwara maka ana
nne ọha onye ndu agwụ agwụ. N'ọnwa nke iteghete na-arọ nke anyị ga-atụne ife gbasalụ otu ọgbọ ndị okenye, otu ọgbọ ndị okenye nke ndị Igbo na-akpọ okenye. Otu ọgbọ anyị ga-ekwu maka ya ga-adị ụzọ abụọ. Otu ọgbọ anyị ga-akọ maka ya ga-adị ụzọ abụọ. N'ọnwa nke asatọ, nke mbụ ga-abụ ụmụazị. Ọnwa nke iteghete, nke abụọ ọ ga-abụ maka ndị okenye. N'ọnwa nke ili anyị ga-enebanye anya n'ife gbasaa ịlụ maọbụ ịnụ, dịka ndị akaba anyị si ekwu maka ya, ịnụ. Ọnwa nke ili gara aga ọ bụ ọnwa anyị ma na ọnwa ili bụ ọnwa okike. Ọ bụ ife anyị kọwa bụ na ịghọta Igbo, ịghọta ụwa, ịghọta ụwa, ịghọta onwe gị. N'ọnwa nke ili nke a anyị ga-ene anya n'ife gbasalụ unu ewe n'iwe biko. N'ọnwa nke ili nke a anyị ga-ene anya n'ife gbasalụ ọchịchị gọvanans ọchịchị, maka na ọ nwelụ ka ndị dịka ọnwa ụzọ alụsị si kụzili anyị na anụ na-agba n'ụwa ya. Anụ ọbụla na-agba n'ụwa ọwa nke anụ niile nwere ofu ọwa dị n'iche n'iche. Ndị Igbo nwere ọchịchị. Nke a bụ ife anyị ga-enebanye anya n'ọnwa nke ili, maka na ọnwa nke ili ndị Igbo anyị ma na ọ bụ ọnwa okike. Ịghọta Igbo, ịghọta onwe. Gịnị bụ Igbo? Gịnị ka anyị na-aghọta? Kedu ife anyị na-aghọta? Anyị ga-aghọta iwu, anyị ga-aghọta ife gbasara ọchịchị na ala Igbo, etu ndị Igbo si na-achị onwefa. N'ọnwa nke ili na ofu, nke bụ ọnwa aja ana, nke n'arọ gara aga anyị nebala anya ife dịka atụ mmụọ na mee ka afụ n'anya. Na arọ nke a, n'ọnwa nke ili na ofu, anyị ga-eneba n'anya ife gbasalụ ịnụ maọbụ ịlụ. Ịnụ n'ụwa gbasara ife na-abụ di na nwunye. Ịnụ di na nwunye n'ala Igbo, etu o si amalite, ife eji aga njem, ife nwoke ji aga njem ịnụ nwunye, ife nwaanyị ji aga njem ịnụ di. Nke a bụ ife anyị ga-eneba n'anya n'ọnwa nke ili na ofu. N'ọnwa nke ili na abụọ n'arọ a, ọnwa nke ili na abụọ n'arọ a, ife anyị ga-eneba n'anya bụ ụmụada maọbụ ụmụada ana na ndị amadi. Ụmụada ana na ndị amadi, nke a ga-abụ ọnwa nke ili na abụọ. Ọnwa nke ili na abụọ bụ ede aja ana. Na-arọ gara aga anyị kọwara ife gbasalụ mmadụ ịmalụ nwunye. N'ọnwa nke ili na abụọ, n'ọnwa nke ili na atọ nke arọ a, anyị ga-eneba n'anya njikọ Igbo. Ọnwa nke ili na atọ bụ ọnwa ụzọ alụkwụsị. Ọnwa ụzọ alụkwụsị. N'ọnwa ụzọ alụkwụsị na-arọ nke a, anyị ga-achịkọtazi ife ndị a niile etu o si wee jikọta Igbo abụla ofu. Usoro a ka anyị ga-esi banye n'arọ a. Nke a bụ ozi m ji bịa tata. Ọ bụrụ ozi tolo ogologo, mana achọ m ka anyị bido na mbụ ka anyị wee ghọta, maka na ndị Igbo tupu oge ọlụ ugbo na-abịa, oge ọlụ ugbo na-amalite, a na-ebugodo ụzọ kpaa ebe a ga-enweta anya bụ ọlụ. Unu ewekwana iwe o na aka m o nwere ebe aka m achọ m iwepụ ife ọgbupụzi anyị ebupụ.
a na-ebu ụzọ tụgodu n'aka ebe a ga-akọlụ ugbo wee jee wee malụ na ebe a ka a ga-akị ya, malụ ife a ga-akọnyenụ, ma ọ ga-abụ ji, ma ọ ga-abụ ede, ma ọ ga-abụ akpụ, ma ọ ga-abụ inine. Nke a bụ alụ nke a na-atụsị wee bịa wee sụba ọfịa, wee bịa wee kwadobe. Nke m ji bịa tata bụ nkwadobe afọ. Ozi m ji bịa tata bụ iwepụta atụmatụ ka ọ ga-abụ izu na-abịanụ anyị na-abanyezi n'okwu. Ụgbọ anyị a na-aga iru iru, ụgbọ anyị a na-aga iru iru. A sịkwa m ya dịkwala unu mma tata ndị nke m. Nọdụkwa n'ọfụma nọdụkwa n'ọfụma n'izu na-abịanụ ka anyị bịa ka anyị mara ebe mbe kwụsị na njem ọ na-aga, ka anyị malụ mgbe ọ chọtara ife ọ na-achọ, ma ọ ga-achọta ya bụ ukwu akwụ nke a dị mma. Maka na ife mbe na-akọwala anyị bụ na ọbanị na-eme na ukwu akwụ na ọ ga-amụta ofu ma ọ ga-amụta ịbụa. N'izu na-abịanụ ka anyị solukwa, anyị banyekwa n'ube ụgbọ nke a mbe na-anya, ka anyị wee malụ ebe ọ na-aga. Maka na ofu afa a na-etu ndị ichie bụ agwọ tụrụ mbe. Ofu afa eji malụ ndị ichie bụ agwọ tụrụ mbe. Ndị Igbo sị na agwọ tụrụ mbe ọtụa okpokoro. Maka gịnị? Na agwọ ama mbanwu na mbe. Ya ka ndị mbụ ji wee kọwala anyị na njem mbe bụ njem ndị mbụ. Maka na mgbe fabia n'ụwa na ụzọ adịrọ, ọfa bụ ndị ụwata, fa bụ ndị aga ama. Anyị na-akpọ ọnwa anyị ndị Igbo tata, anyị sị na anyị bụ na-ebu onye ọkaigwe, na-ebu onye ụmụahịa, na-ebu onye mgbidi. Kedu ka isi malụ na-ebu onye mgbidi? Maka na onwe ndị bụ ụzọ waa ọfịa, onwe ndị watalụ ebe ị nọ debie, iwe kpọọ ọnya nke gị, iwe sị na ịbụ onye ebe a ka ịbụ. Ọ ndị a afọ izizi a na-etufe abụ agwọ tụrụ mbe. Maka na agwọ tụrụ mbe atụgo okpokoro. Fa akala aka wee pụta. Ka ọ dịkwanụ n'izu na-abịanụ ka anyị na-aga, ka anyị na-enebanye anya n'ife gbasalụ ndụ nke anyị. Ekenekwa m unu taa ụmụnne m, kachifonu ekene arọ ofu ndị Igbo. Daalụkwanụ.